Nwoke ya bụ axe wee mee gịnị wee kụọ ya n'isi mgbe ọ ịda naanị ọbara ihufu ebe niile ha agbawazie ọsọ ahụ ha gbazi pụtaziri gịnị na CCTV jidezi ha in the process. CCTV a nke eji wee chọgide ha wee chọta irufa ha wee jụbazie ya onye nke a bụ onye nke chọrọ ibilong, onye nke ọzọ bụ onye nke chọrọ ime girlfriend ya impress wee na-ajụ nwaanyị nwere ike izupụ nwoke oshi. Ada ụmụaka dị 16 years 17 years kedu ife ha na-eme ka business ha nwee bitu izu oshi. Kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347 07060485853 ma kpọọ na 09155708347. Hello. Ndewo ka eke ime. Uhuruchi ọma. Nnọọ Ekesin. Daalụ. Many people name maka enyi nwanyị gị na enyi nwanyị gị ọ bụrụ sọsọ enyi nwanyị ma ndị nọ na famili most ụmụ ndị na-etinye na-eji eme ihe ụjọ ka nwere mekeshọ na famili a dị ka dịkwa ka asụ ibe ha nwere dịkwa ka ibe ha ọ mechara mmadụ na ọ dị wrong thing wrong play ka a na-eme ọ dịrọ good ụmụazị ahụ ọbụna like adult nwere sense na ọ na-eji uru ibe mmadụ ifu CCTV kamera ka eke isi owu banye n'ime the compound banye na compound ifụ na CCTV kamera dị ebe ahụ ọ na ihe ọbụla mere ebe a emepe ya ozugbo nwaanyị na-abata dị ka ọ na-akapshọ gị ịnọgodo njere ọ na-akapshọ gị n'ilo tọkwesị gị bata n'iside ọ tọkwesị bụla kamera ọ kachia gị bụ CCTV kamera ndị polisi akpọ polisi ọ bụrụ na onye n'ize na-agba monitọ ọkpọ polisi ozugbo polisi ịnọzira old park ịpụtara ịkpọba Chineke ihe ikpọbie ekpere niile ị ga-ekpe n'ụwa si n'ọkụ ekwensu nọrọ onwe ịtọrọ ekwensu ya ụmụazị onwekwerizin si kpọrọ ha jebe old park ebe a ka jekwu ya kpere onwe ọdụ old park mgbe a kwụrụ ya 1 year 2 years ebe ahụ afụ amala ihe ọkụ ji ntị oke eme because enwe reason a na-agba anyị nọ maka enyi ya nwaanyị akpọta enyi ya nwaanyị jụọ ya ịkpọtagodo enyi ya nwaanyị ajụọ enyi ya nwaanyị gasị gị na ọkwa gbasara ya atụ eziokwu nwere gbasara gị ị na-eji ezori maka nwaanyị maka gịnị kedu ihe mara dị n'enyi nwaanyị nwere reason ahụ dada na-ekwu onwere reason a na-ekwu ịkwụfuchie isi ebe a otu asị wee ji asị kwụkwuo ndị anyị si wee asị akwụfuchie isi nwayọ onye akụ asị isi aka ya survive zụkwan onye ahụ survivụrụ na ya na ịfụrụ na onye nke ahụ ejewalugo ike wu robbery ka a na-akpọ maọbụ breaking and entering maọbụ ndị oyibo breaking and entering
You know what? Don't worry about that. Because I think that's my good my good word best in Nah. it's 2 days. One say I could China president. I could China president. I don't know what. I don't know what the fight. Or that you want to get today. You want to get to know that or ever I know. That is because I come there that we police station. It come there while they been there take a deal wrong. I got the police in the police to be blind. That's why it goes with I put it as a great talk. Now I'm not going before God of mine. I know now. For 100 years. My one on a pioneer. You might be a mentor on by moto. Now I'm going to NTA. Or I'm not alone watch. But I because only for where I could be or for me. That's all. So I have more reason no matter. I get that from John. Yeah. They could have from magistrate court. I remind there the police and the day. I'm for you know, so the year to go now, I was so you get away. I was so that what if I tell you, I'm going to go down. Oh, be a Masalia. Was one. I'm going to listen now. I get that old back, yeah, go there for some time. After that, for sure, that for I feel I for to the ham. I don't see the chicken, but who had a weather. That already make a Dalo so. Dalo. All right, 0706 048 5853. My one at 0915 570 8347. Hello. Mgbede ọma ka afa gị na-ebe isi akpọ m. No, Isaac. No. Hmm. Ike gwụkwa my brother. Daalụ sọ. Daalụ sọ. All right, nwatakịrị dị 16 years nke bụ eziokwu nwere ekwesịghị na-akụ ụdị akụkọ. Nwatakịrị dị 16 years at least n'ịnaka azụ na skul kwesịrị na SS1. Mana ọ bụ na ị na-eto with your age kwesịrị na SS2 by 17 years ị na SS3 na graduate na-apụta. Mana ụmụkwa ike ha nọ na skul maka the last time anyị kwuru okwu maka ụmụaka na pressure. Anyị kwuru maka ụmụaka nọ n'ime klaasị. A na-abọ nke nwoke na-abọ nke nwaanyị ego gotere ya gift. Ndị nọ n'akụkụ na-esezi the thing wee na-asị ya kezi ha nọ na-ehe elu the boy odogwu. Nwa dị 16 years odogwu na-abụ nwaanyị ego odogwu. Ọ ya ha na-akpị ya na background. And ihe na-amavụcha mbụ dị ịmago ndị ka English kedu Igbo mmaba asụla dị ikike iji wee na-ewepụta ya bụ ife n'iru akwụkwọ na-ajụ ndị enwekwelu nne na nna ha enwekwe guardians enwekwelu ndị na-achị ha this ship na-achị ifu rada ha nwekwe ndị na-afụfa kọsọ ụmụaka efunarịchakwa anyị akara ebe ọbụla nna anachieta azụ ka njọs mechara zụchara obere afịa mgbe nna chetakwala azụ anyị ebiokwa ebe a kwụsị cheta na ịnọ na Volt 104.3 FM ndewo. To worry. Stay connected, stay powered on Facebook. Both of them bringing you the best music, hottest shows, and all the trending gist you love. Follow Bones and them on Facebook. If again, but first. Don't just listen, join the family. Gold 104.3 FM.
Stop waiting for jobs. Learn computer repairs and maintenance at Core Trust Digital Training Institute and start learning. Learn practical skills in computer installation, PC and laptop maintenance, troubleshooting, hardware repairs, system diagnostics, hands-on practical training, certificate of proficiency upon completion. Course details: fee at 5,000 naira. Duration: 2 months intensive. Classes: Tuesdays and Thursdays. Time: 10 a.m. till 1 p.m. Start date: June 7, 2026. Who can apply? Participation is open to all interested individuals with a minimum O-level qualification. Training venue: Fort Trust Digital Center. Plot: 93A Premier Layout, New Artisan, near Dunamis Church, Evidue. Our other course offerings: from zero to expert knowledge, basic computer knowledge, cybersecurity, data analysis, programming/coding, website design, artificial intelligence. Call 0806 307 3344 or 091 17000015. WhatsApp. Call 0803 306 6618. Contact us on our email at info@foretrustgroup.com. Turn your free time into a valuable digital skill. ICT and digital skills, the way to go. Enroll today. Limited slots available. Anything. 0.3 FM. John, I'm playing some. Get off. Take my breath away. This bed, not your wall. But this is life, nobody ugly. Oh, onye mechi. Is that what they ask if I would cheat? Celeba, ask if I would cheat. Imarama, uwage woku. Imarama, eno wage woku. Ida, whether you find or no find, as a woman found. That what I want. I when the air. Amen. Jovage, of yourself. 2, 3, 4, 5, 6, 7. But take my breath away. This way, do your for this life, nobody ugly. Oh, my own, yeah, mechi. Ask if I buchi.
All right, so I check the miles on Volt 104.3 FM na Suno Dalo. I just need this chalo bere afia wachalo bere with the night when I check tazo. O when I daba. I know na Volt 104.3 FM. Gagani you can pick your call kune when you want my phone no calls no. The code so swede. You want to go? All right, so 0706 048 5853. My one at 0915 570 8347. Ajụjụ m na-ajụ taa bụ nwaanyị enwere ike izipụ nwoke ohi? Hello, ndị emeke ka ime ka ekwan mgbede ọma. Daalụ daalụ. Aka mbụ nwanne unu nwoke anwụ nke si Abakpa esonyere unu iji olugbo ana m ekenye capitalizing ofudu tọchi ụtọ ndị nke m ọya bara unu andị Chinazọka mgbapụ ọsọ ịnọ na oge abụghị nwanne mmadụ Nnọọ. ihe a na-esi ọnụ na mgbede a bụ ezigbo okwu ekwesịrị ilebara anya maka na ọtụtụ ihe na-emebizu n'ala anyị kịta. Amaghị ihe nwa dị 16 years nji ọyị nwaanyị eme o ji si na nwaanyị tufulie ịgazụ obi ilere ihe anya ọfụma adịchọrọ m shọk nwaanyị ahụ obere nwa m pufulie njezie anya nwa ahụ n'Igbo nwa mmeri ha anya adịghị ori maka ọ bụ na anya ya adịrọ mmiri enwere ihe nwa ahụ ga-ara ya ọsị ya n'ojiro ya mana ọ chọrọ ka o mee ka asịkwa n'uji ọ ya na-asị na mmadụ enwe okomoko n'etiti na ụmụazị maka ihe ike eme nwoke isi na nwaanyị dịnyere ime ọ pụshurie ime ihe ọ chọrọ ime bụ okomoko maka mgbe ọbụla ibido si na m ga-ememeta ihe ọbụla m ga-eme to please this girl ka m mee ka nwa makwara na m fụrụ ya n'anya ị na-emezi abụbịa n'ihi mara na ị ga-eme ihe ị chọrọ ime maka nwaanyị fụkịta mgbe ọbụla ị chọrọ ka ime ihe iji eme ka obi dị mmadụ mma megbu onwe gị ịma na ịdụ ọrụ mụ na nwe m fụtara n'ukwu a onye ọbụla bụ nwoke isi na ọ nwaanyị pushuru ya ejiri eme ihe ọ chọrọ ime ma a na ya na onwe ya ma chọrọ ime ọfụma ịmasị ka inweta mmadụ megbu onwe gị obere nwa nkịta ngaga zuru ya site na nwaanyị kwanyere ya anya ya azambọtụ na enwego ndị ọyị onwe enwere ajọ ọyị ọ na-eso ajọ ọyị ahụ ọ na-eso n'itiere ya na ọ bụrụ nwa nwaanyị ahụ o nwere enwere ajọ ọyị ha na-eso maka ụmụaka na-ebido n'oge nwe bad friends mgbe ọ bụla ebido nwa ajọ ọyị ọyị ya na-eme nta na-eme nke ọzọ ọ chọ ka o mee ọmara background ọyị ya si pụta enwere ndị nna ha ji ego a na-enye 10,000 5,000 6,000 just itinye na akpa na-agazụ tụọ bụ onye nne gị na strọgụ itinye na skuul ị na-aka elegorịta onye anya mara na iji ezu ihe ihe a bụ ihe mụ ọnụnwe m ghọtara ihe a akpọrọ mkpatara ọfụna ọyị ya nwaanyị pịa ekwuchiri o ji mee ihe ahụ anya nwoke ahụ obere nwa ndị na gị nwere ihe mmadụ ọ chọrọ ime ka ndị frens ya ọ bụrụ maka nwa ahụ mgbe ọbụla isi ka ime ka edika onye a eme anya ị ga-enwe problem antịchi na-azọ ka m kwụsị ebe a ka ndị ọzọ nwee ike iti ọnụ nke onye chiri ihe zere ọ dịkwa ka anya fụrọ daalụ nwaanyị ọma Daalụ sọ. Maka elokwa m ofu ihe ahụ anya ka m ji esi na nwaanyị bikos n'obere oge na-asị na ụmụ nwaanyị na-epressure ụmụ nwoke na ụmụ nwaanyị na-epressure ụmụ nwoke ịchọ iPhone 17 ịchọ iPhone 13 ịchọ ịkpa isi onye enweghị ego ejezu abịakwa m sị ka m jụọ but then again cheta na ndị anyị na-eyuz maka ya wụ ụmụaka bikos ụmụaka dị 60 years adị m sure na ha amachabeghị ihe bụ left from their right ịghọtago but then I'm wee chịkọtakwa ya ọnụ wee sị nwaanyị enwe ike izipụ nwoke oshi ka anyị wee ya na ụmụaka ndị nke a bụ ndị parents failed them. I have to put it that way. Parents be fail ụmụaka at 16, 18. Hello. Ndewo ka ime ka afọ gị na ebe isi akpọ m arụmdabere
No, come on, no. Yes, it's the market for them. Because you want to do it. What are you to follow the youth? So from Nena Botinaka. But Nena, the Amata Korean. Sometimes some Nena Amata Korean on our ball game, about that is no way. Only keep you, only was not more cloud something like that. Or not also have to make it among you. And will be in years to make with when the Nena have a marker. Marker not in a baby, labor on that. Because what I could open a key, no clear. Labor on that, whom will be about in the open soil. So here was so much to limit it. Well, some not a colleague in Diana. I need to don't have one of a in Diana. The other thing you put on a bubble. You put on a bubble of your name and almost wrote them a gay bush. But no one will get quite all the key. Only those creators at the end. Only keep going. Or more able to do more like a sport or more of anything you want to do. I also knew Pukembo, one of opening with boyfriend. Then no question, my old business on it. Marijuana. Operating what I believe to be years, no, you want to. It's often like this, like what's our by village or even a if you want to be years and put it in with the labor. But I'm not going to walk on our cooking. Probably my well, I'm not able to show them myself when we go. But going on the town, I'm more what I believe to be something like that. Okay, then, all down on the school now. I didn't know about the boyfriend. I think Tony will take it. You're not sure in the business in it. The business in it. Because sometimes they are actually they started at the middle. But when we are young fathers, when we got more out 6 years now, for example, I got 4 hours. How shall we keep going on? Did you have a gig? We're going on all to do it out. When they come over, give me a boyfriend. Only you only work the way go. You're not sure people. People, so I have to get business. Mobile and open my table. I'm not all of the business only with the week. You want to kick off your off. But I don't really know saying, oh, you can make out now. And then you're punishment of Boga. People get plenty. I put it out that you my I'm not going to push on it too. I think we should here. The business only with the so you come on. Oh, but the model. Oh, 15 plus 5. I'm going to have to eat. You will go there and not share it with you. Very good. I can one onion, but some of the national one anyway. But I go 15 years, 14 years, is not equal. So, no one will get to it was up. I should be able to deny. I'm going to cut that over the night. So, no one will have one of the 15 years or 15 years getting you better to your age. So far, what you're going to do. So, no one will now keep to do. Nobody is wearing any no. Because you don't never know much out. All the one got out here and looking back. Maka Onoa, like Milena, of Chiliki, Omaka High. Then, maybe I should get you, but some of them, even if I am. But I should be put Omaka and Tinganaka. We can make it possible and a little higher. So, but it's being a man, I'm also not outside. Only come on Chomaka now, but I don't know like elbow. Or not, I'm having a lot of. There was only a pronounce real and non PT. Then oil and non PT don't go and keep them the difference. Oil living in school, I get a boy. All the show no only above it, also out. But oil thing with you want to keep away. Most people eating from down. You know, you want to take a good down. When the level on the steps, then I hit up for us, you guys reach us at school or something like that. Then I put on go. You know what I want, you know what I take out on. Because you know, don't even want to take out on. Most people know making no saying. Yeah, I'm sure okay can break oil to go when we get out. Thank you. Dalo so. All right. Onye ọbụla mụọ n'ọya azụ. And I keep saying it. Ọbụkwa this ịmụ n'iyi azụ bụ isiokwu. No, you make sure that the plan is set for n'iyi azụ. That plan be in place. Maka na plan mmadụ eto anọkọtakwazi ifu ka Nigeria si aga kịta. Ọ na plan ịmụ ụmụ ịnọ ikwesịrị by now ikwesịrị reduce ya to 3 ikwesịrị reduce to 2. Mekenere ụmụ gị ahụ ebere. Male offsprings get better by understand that this economy and for election when I made mistake that this election again Nigeria ga kpokirikpo
ihe anyị na-afụ kịta bụ just the tip of the iceberg. Nigeria after next year onwe ka ishi mee mistake ga-abụ kpọkịrịkpọ. So ọ bụ na ị chọkwara ịnụ di kịta, ọ bụ na ịchọ ịdị ime nke izizi, plan wakwa, ọ bụ na ị plan 3 hapụkwa ya na 2. At least 2 bụ the maximum nwee ike inye unu kịta anọ. Because ihe na-ada n'afịa now. Ihe na December was so happy na nni bịa agala ọnụ bịa kịta, ọ dịkwa ka ọ bịkwa gbagokwa again. Ihe na-agala ọnụ now. Tomatoes 1,000 naira, nwezi ihe ị ga-eji ya mechapụta. So extras can tomatoes or even jollof rice, depending on onunu dị n'ezinụlọ. Tomato 1,000 naira masunzi gito pot stew 2 days. Even 1 day as a family. Almost the pot of stew 1 day. So ihe dị very, very expensive. And aside that, money umegi yeru, nke ya aba, nke ya control. Yes, you control your kids. Haburu adult ị ga-asị ka ị hapụ fa make decisions. You are the decision maker. Ị kwesịrị ịhapụ ụmụaka gị 18 years aka bịara m aka n'anya. 20 years aka bịara m aka n'anya. So aghọtara m ihe melu our parents, our guardians na-eji ahapụ ụmụaka n'ụzọ to be influenced by some people bụ na ha enwerozi nne na nna, nwere onye na-asị ha ho, nwere onye na-asị ha ha, nwere onye na-ajụ ha, nwere onye na-ajụ ya ha ajụ ha, nothing. Ime onime gị ru, not just financially, practically. Ọ bụ na imam kuzinwuru nwa gị ihe, biko amụna ka anyị ma ife anyị na-aya, ka anyị ma na-agụ ka ndị bandits, ndị azụlitegoro wrongly ka anyị na-aya, ka anyị hapụ ị na-eweta ụmụaka to the world the more ọ bụrụ nsogbu. Hello. Good evening. Keke ime? No, eze. Gaa n'iru. All right, 0706-048-5853. Hello. Hey, Kime. Kedu kwan? No. Oh, it's a Sunday. No. What nata? How the phone got on a loudspeaker? Ananu voice m na-echo back. Mana gaa n'iru. Ihe na-akọt ya bụ enwere ụmụazụ ụfọdụ a na-azụ na boarding school. Onye na-aka sị nwetacha all those influence a bịa agwa ha na nwa 16 years ị na-ekwenye nwaanyị ihe. Nwaanyị dị ihe ochi, nwaanyị dị ihe ochi ọta ka ọ pụtara. Ụfọdụ some of them na ka ha ga shoulder. That's when I na-emete ọya nwaanyị ọfụma. Na a na-enye ike up. That's when I na-emete ọya ndị parent them of those ndị outside etinye gas n'ezo. Onye na-akọst ya. Some of them bụ ndị parent ya nwere ego. Amara ihe bụ akwụkwọ, amara ka eji asa efe eji azụ ụlọ. So a na-enye ego mgbe ọ bụla ego kọzie ha n'aka, they will go and steal. And he nwere strength iji lụwa ọrụ rụtara ego. Like dọrọ onye kọjọ kwuru so na ọ bụ onye nna be nwere ike igbu akwụkwọ bụ ka ọ gwụkọta ego. Ndị ga-enwere ya ga-eme nwere ha depend on their parents. Ọ bụrụ enyere ego they cannot do anything. And mgbe ndị ahụ kọrọ ha service their relationship, then they can go on and go into amatara ha to please that person. Ụmụ nwaanyị ezikọ mmadụ ori nke bụ eziokwu ma ọ bụ na onye chọọ ka esi eri ori. N'ọsọ mgbe ọ na-alụ gị ego isi na-aga ego mbọ
na-aga ego ka ọ bụ na ndị otu ya ọ bụrụ na ị nwere ya anyị chọkwa anyị dị ọgụ ime kele releshọn ya ihe njọdo ebe ị ga-ezo ọ bụrụ etu esi wee zụọ si ka ị nwere ike ime ite ọgụ onye ọzọ ghara ịnalụ gị nwa site ihe ezinụlọ ogodo gị akwa na na-egodozi kịta ụmụazị ihe na-egodozi akwa gote na-akwa garacha ọrụ ụmụaka anyị na-afụ under 15 years under 15 years ha na-egodozi egwu ụfọdụ na-apịrị apị ọ bụrụ na pịa ekwere otu ụmụ ike izu nke mmadụ ya 2 minutes ka o nwee ike izuru onye ọbụla thank you daalụ. Alright, mana anyị ma na ihe dị na nwaanyị dị expensive ọkwe ọnya ka o jiro wee bụrụ fụọ ụmụaka and nwoke na-abụrọ onye stand his ground, onye nwe moral or morals, onye dị discipline ama mmenwu ihe nwaanyị because nwaanyị ga-ebili gị a must. It is a must, but it's not left for you ịmazi ka akpa gị ha. Ọ bụrụ nwaanyị bilie gị like this nọrọ under pressure, no. Ihe eme nke iji bụrụ mmadụ, ihe eme nke iji bụrụ ọyị ya nwoke, mana ịma mgbu onwe gị. At the end of the day, wụrọ mpịa wụrọ mmụọ until ị nụọ ya except na onye nụziri anụ ịma na iwekọrọ isigo nne na nna ya hapụzi ya na take care of this lady ọmụa chọziri inwe ya. But onye na-ayị pressure gị my brother ha ị ga-aghọtakwa ị ga-amakwa na ị nọkwa on the right track. Hello. Hello. Ndị Emeka ka ime? No. No. Nwoke na nwoke na-ayị ị ga na-eche because ndị ụmụaka na-agaghị emechie ndụ karịa na afọ ya ndị na-akpọrọ eji na o nwere ike ịfụ onye tụrụ 15 years or 16 years ọ ga-ametụ ezu 20 years enyi onye 22 then o nwere ike erumete ya enyi like that obi ihe efu otu ahụ onye ka ahụ ebi ebu otu ihe anyị na ibu ụmụ nwoke gosiri egwu ọ sị na ịnụ nwaanyị na-enweta na a na-eru ya egwu na a na-eru ya egwu ọ bụ ikwere ihe ezu nwoke ga-eme so ibu na ọbụla ọkpọtọ si ịnụ nwaanyị ime plet a na-eru ya egwu ihe na-eyi nwaanyị nke mma ndị otu ometikwa egwu nke nwatakọrọ ikwu 15 years na ọ bụ 15 years na-agbọgọ nwachi na ọbọ nwatakọrọ ikwu chi nọ na skuul ihe na-eyi nwaanyị nke otu ometikwa egwu nke nwatakọrọ ikwu 18 years na 19 years achị na otu nwa akwụkwọ na-etinye ego ya nọ n'ụgwọ nwaanyị na ọbọ so mgbe m na-anụ nwoke ezụta mma na ihe mejikwa ntụkwa ha na-echikwa ego ha chi ihe mejikwa ọdọta aka ihe ka adịkwa chekwu mmere nna dịka m kwụkwụ na mbụ ndị emebe anyị na ụtụka ndị na ụmụ na anyị ọtụ nwere ike ndị frens ga-etinye mmiri eke ụtụka ha mbụ o nwere ike ọ na-akọrị ụtọ esi emere gefrend ya na ya gụrụ ya nka na ya gụrụ ya nka ya na ya nwoke ya chọkwa ụtọ ga-etinye ka o mecha gefrend nke ya mma mgbe imecha ya mma na o nwere ike oge tinye nwa aka n'ebe ọ na-ekwesị itinye aka o nwere ike ọ bụla onye nka na-enwere ihe ọ na-arụ atọ nwere biznes ọ na-eme nweta nwe ego then onye ka aga ya na anyị uru 25 years or 20 years nwere ike biznes ọ na-eme na-enweta ego onye ike onye onye ahụ ndị anyị na-akọ ibu n'anya onye onye ahụ ndị n'anya ka ebe wee okiri ahụ onye nke ahụ kwuru na ya ka nwere ike mebe ya otu kasị onye nwere n'ofe eji nwaanyị mma onye ime ka okuziri enyi nwaanyị mma o meghị ọkọrọ ite ofe so ndị buke mba ike ikwu anyị dịbụ onye ga ntụka ntụ ụmụ anyị na anyị ọtụ otu ihe omego n'ofe dịka mkwụ na mbụ Dalo. All right, Dalo. 0706-048-5853 but at 0915-570-8347. And if I could say what an abian if working and why, but men are meant to lead. But leadership are the reason. Even though nwoke onye ka ọ ji awepụta n'ụfọdụ ezinụlọ ọdadị ya anọta abaechi because na the man not there enwere the right qualities for a leadership or for a leader rather. What are the right things eji lead? Onye ka o ji awepụta n'ezinụlọ ụfọdụ dịka ụmụ nwaanyị na-lead ọ bụrụ na family ya na-eme onye ọ na-amaga ebe strength fanụ nke nwaanyị na nke nwoke amago na nke nwoke nwere the imago the capacity
eji lead ezinụlọ nwaanyị abụrụ the leader. And always some people ga know onwe ha, 2 people ha enwero clue about leadership. Ụnụ adị ya ụmụaka ọnya nwere ihe eju efu nwatakịrị ngwere n'ọfịa oke n'ụlọ ka oke n'ụlọ ngwere n'ọfịa. Onye ọ na-akwụgharị, onye ọ na-eme ka osisi ya. And ọnya ka o ya wapụta ha daba n'aka ndị ajọ people. Na ọkwa nke dị 60 years chọrọ izu food wee jezie lata mmadụ na-abụ ha soro ya. Ndị nke ahụ enwere church mind, ndị ọ dị ka ọ dị ya. Ha enwere church mind si ya mba na omume a dị ọkwa eje chọọ okenye ya akpọ nekwe ihe onye a bụ n'obi. Eje at the end of the day ejidefa ha ncha akọwa ya ọbụrụ akụkọ. Hello. Uru Chioma ka ime? Good evening. No. I can Chukwu. No. Imagine. Na ha chekọ.
daalụ sọ ikwulu ọfụma. A na-etigbo, a na-eri, a na-aṅụkọ, a na-achị. Mgbe echi niile God forbid ife mee gị na ịnwụọ. Why? Because time ụmụaka kwesị iji wee build their future. Ikwesị iji kwudosie ike as nne, as nna, si mba na ịma mme ihe ala ọ na be gị. Time ha ga-eji wee build their future. Time ha kwesịrị iji wee je meet that person, that one person a na-ekpe ekpere ya ka echenjie their lives, their destinies. Ewere ya na-eme gịnị? Na-eme ife enwere isi. Ewere ya na-eme ife enwere isi. In your own home, before your face, under your nose. Under your nose. N'ofu room. That the reason why you poverty na poor people in the dictionary, but because of people like this, because somebody got on at that position, but the goal buki make sure no oborongewa. What are you doing? If you make sure that nobody is up to onwe gi ka ụmụ gị zọpụta gị. Ejekwe na afọ anya isi. One step away from poverty is something. O mean na ịdị closer to being rich. O mean na ịdị closer. Ịdị 1 or 2 step closer to being rich. Mana ha na-ekwu na nke ị na-eme iwe jezie ụmụ gị wee sorokwa gị ifrọkụnsi adọchi onwe n'azụ. And I just wonder why. Why mothers, why parents, why guardians, why fathers age decide go? They decided na n'ike adrozefa. Ị na-anwa ike gị. How good is your ike ị na-anwa? Ị na-anwa ike gị mana fa bịa gị na fa achịkọ, unu erikọ, ejelu gị afịa, esielu gị nri, probably echutelu gị mmiri. Unu enenekọ TV ọnụ. Na ọ bụkwa na unu nwee TV. Echi niile ụmụaka aje n'efu. Na-akpa mkpamkpe na wonder what went wrong. Again, with that foundation ikwesị inyefe inyerofanya. Ụmụaka dị 16 years, 17, 18 kwesị nọ na school. Ha nwee the mind, the effrontery, the temerity eager for war fence. Maka na iwu fence bụ on another level. Ọ bụghị na ha si na gate wee eba no iwu fence. Broad daylight. Igosi na ụmụaka you don't tell ha na things na-eme. No na nke a ka ha jezi. Nya lock. Enwerozi lock.
Gwa m ihe mere nwatakịrị dị 16 years ekwesịghị nọ na school. Or probably no na-agụ akwụkwọ, ọ na-alahụ ụra, refresh the brain for the next day. Ọ bụrụ nwaanyị, that girl agọnaghị ya ka mma ife kpatara ya. Emekte nwa tụọ the girl aka tụrụ na o nwere a girl dị involved. That girl deny ya, ịma na ọbụla na ọhịa, ịma na abụrụ m nwaanyị. The girl gọnarịcha gị, ị na-ajụ what's up, ị na-ajụzi ka ezi ife na-emezi. Akwa onye sichapụ gị I love you, onye dị 16 years onwe ihe ọma. Onye dị 16 years onwe ihe ọma. Ọ na-asị gị I love you, na-ekwutu nnaba, na-asụ onwe unu isi ka m ga-anọ na school. Chọọ ihe m ji future unu mee, chọọ ihe m ji onwe unu wee mee. Ka anyị na-agakwa n'iru, kpọọ m na 07060485853 ma kpọọ na 0915-570-8347. Meanwhile, enwe messages na YouTube, enwekwa m na Facebook, so mma na-ewelu ha ofu. But ka m pick igodu call a. Hello? Good evening. No, asị m ka m hapụ gị. Achọfugo m ịhapụ gị kịta. Ị na-anụ ihe na-ekwu? Okay. Dozie network gị dị nnọọ ka onye na-agbatị onwe ya. All right. 0706-048-5853 ma kpọọ na 0915-570-8347. All right, na Instagram enwe m onye jekwe, na YouTube rather enwe m onye jekwe Cecilia, awesome Auntie Chinazo, good evening and Vote FM family. Hope we are all good. I did not man. My dear, anybody that decides to steal has a trace of stealing in him, and at such tender age. Okay, nobody can send one to go and steal if you don't want to steal, but that boy is a criminal. If not caught, he will steal again. Okay, what I talk about, saying parents look into the activities of our children. Many things influence our children, peer groups, environment. We parents need to sit up. I push we but abroad this or sit. I need a batty or wine. Because all the homework and as God will help us. May our children never bring shame to us. Amen. All right, so mga gana Facebook and nature phone call mga gana Facebook. Kai wake Imagon Marohandi send the line messages 0706-048-5853 Mobona 0915-570-8347. Na Facebook enwem Adeze Sam. Okay? Enwem Adeze Sam. This kind of attitude can be because of peer pressure. They want to belong and feel accepted by their friends that influence them. Also Adeze. Then inclined, focused. See, a woman should have mercy. Okay, when I reply Adeze Sam, also a woman should have mercy. From AC Okonkwo. Then Olisemeka Shadrach one was saying, good evening, Auntie Chinazo. It was a great brass that happened in the Cain and Abel in the Bible, which leads to such a bad cloth. I want to recommend this your message. But can we know in Ukena to I get a ganiru my picture caller. Hello. Hello, good evening. Uhurucha make kime. No. Yes, so thank God. Dalo. Ka fa gina ABC akpom. Sunday ka ABC akpom. All right, Sunday no.
Hmm. Mm-mm. Ya zọbakwa anyị, my brother. Daa. Daalụ sọ. Alright, time anyị na-agbanarị anyị. So achọrọ m iwetọpụ meseji m. Olise Emeka si m Emeka Shedrack Nwankwo tụchalụ m inu wee gbadata wee sị, my advice to young people is to stop being greedy. It's not good. The one who rejects him is better than greedy. So na ọ ka mma na nwaanyị reject gị karịa na o ji anya ụfụ anya oke anya wee tie gị n'ọnọdụ ịman like na-adịrọ mma. Engineer Chigozie Stan is what I talk. I see the character of a mother can send her husband to cold. What are oyiba, but nsogbu adịrọ. Agwa onye nne nwere ike izipụ di ya ohi. Okay, agwa onye nne nwere ike izipụ di ya ohi. Daalụ sọ. Daalụ. Agwa onye nne nwere ike izipụ di ya ohi. Ụmụ nwaanyị nwere the power send ụmụ nwaanyị oshi. No. All weak men bụ ihe nwere ike ịdị influenced negatively by ife ọbụla nwunye fafụ. Ya my 2 cents. Nne ya dọrọ n'ụlọ gbabanụ mbọ. Ejeneje zuo oshi, ejide gị ịma nne ya. O nwere ihe ịkọgidelu ndị ije zuo oshi. Ha nwa na onwe fa bụ hard work ka fa ji enweta ihe ị bịara izu. So why don't we put in the hard work too? So no matter the excuse inwe, no matter the reason why you eche na ọ dị okay izu oshi, enweta gị ibe a eme abụrụ maka ihe ị bịara ịkọ na iji maka ya wee zuo oshi ka ihe abịa n'ụba. Anyị etigodi gị dugaduga bifo a wee kọbazie akụkọ izuru oshi na ọ dị mma ma na ọ dịrọ na o kwesịrị ma na o kwesịrọ. Alright, ebe a ka m ga-abịa na njedebe n'ụbọchị nke taa na Volt 104.3 FM n'oge ndị Igbo a na-akpọ Odenigbo. Afa mba ntị Chinazọ na-asị unu ndeje ka echi na-eburu ụbọchị ọzọ mụ na unu ga-anọ na Volt 104.3 FM. Ezi enyi by Ugochi ka m ga-ahapụrụ unu. Onye mara asụ sụọ n'ikwu, onye amaghị asụ sụọ n'ala. Oriri ama ebu na-eji ibi ụgwọ. Agbacha ọsọ agụọ maya. Agbacha egwu ọ na-anụ gịwa mazịkwa kama nọ mgbe ị ka alụ nka na-abụ na imegidekwa omume ihe eji edigide ndị wee ruo na nka. Maka o nwere nke ihe eme ndụ gị efunalụ gị, ọ bụrụ out of carelessness. So ọ edigidekwa ndụ wee dịruo na nka mgbe ị ka alụ nka ghọta ije ka ọ dị na-emesịa. Dewo.